ya ọkwa nkwuru ya na ife ọma amaka ị na-ahụkwa ihe nna nwanne Ifeọma amaka owere onye ọ na-asọ nsọ nwanne m Ifeọma amaka nwanne m negodo anya ebe a ama m na ị ga-alaiki ya akwa ịfụrụ ya nwanne ọkwa mmadụ Chukwu kelụrụ ụna ọkwa ofu onye nwere isi were ofu isi otu isi nwee ofu isi ife Chukwu na-alụ n'obodo a dozie ndị na-edozi ka nke gị bute ga-aka nwanne m ama m na ịla ekele ya ị na-afụta ihe m na-egosi gị nwanne m ọka ị na-afụ ihe m na-agwa gị ọkwa mmadụ bụ ife rụrụ ife a niile na-afụ nwanne dozie ndụ nke gị edozie ka ị lụọ nke gị ndị a niile rụrụ ife a niile ọkwa n'okwu isi ka ha fụ ịghọtago ọkwa ị na-adị ife nna-ekwu ama m na ị ga-alaiki ya ọ ya mee ndị si ka m zie unu ozi ọma na ọ dị oke mkpa ịghọtago anọ m n'ụlọ ya a na-asị m na m gazuo ozi ọma olukwe n'ụtụtụ a na-asịkwa m na m gazuo ozi ọma nwanne m ọ ya ga ndị si ka m wetara unu ka m zie unu ozi ọma na ọ dị oke mkpa nwanne dozie ndụ nke gị edozi alọfegwu ghọtago ihe anyị na-afụ na bụ ife Chukwu ji wee jee anyị mma ịghọtago so ya ka a sị ka m wetago ụbọchị mabalụ ụlọ mma ndị be anyị ịghọtago ọkwa efe ekwuru ka a na-eme ọkwa efe ekwuru ka a